Papa ndewo. Papa biko. Achọrọ m ka ị gwa m tupu Aguluzigbo amalite, o nwere ọtụtụ omenala a na-eme oge ha anaghị eme ya oge ugbu a. O nwere ọtụtụ omenala ịma oge ha emere oge ha. O nwere ihe ọzọ ebe a na-eme oge ha bụ sọsọ arụsị nke na-ebibeghị isi oge akpọ onye akpọ aka ya onye ọbụla ga-eje akara arụsị mee ya eleti emeghe ihe ego ọzọ ntọrọ ya. Igbo mụrụ nze m ọzọ, anyị ga-achịkọta ife ozi anyị na mmechi. Ọ bụrụ na ị nabatara ife papa anyị na-ekwu, biko ife ị nwere ike ịchọọ inye enyemaka, ị nwere ike iziere anyị ife n'akara ozi anyị, ọ ga-erute ya ntị. Ọ bụgodo ego ụtaba, ọ bụgodo ego mmanya ike, ka o wee na-eme gịnị, o wee na-atụrụ ndụ maka ụwa nke maka ọ dịrọ izi mmadụ ịnọ 120 years na-emesi ife ike ịfụ ikwu na ọkwụ chinchim ka nwoke si akwụ na anụ, maka na ndị be anyị si na enyere agadi nwaanyị anya n'ọnọdụ ka eji wee nwee ala, mana ị na-anya ịfụ na ọ gbasiri ike n'ife ọ na-eme. Biko Igbo mụrụ nze m ọzọ, cheta na onye m bịa n'obi ya bụ Okeafor Anaebo nke dị Ụmuoka Naduana village Aguluzigbo. Asị m papa biko o nwere ọfọ na ekpere ije ekpere ụmụ Igbo na ndị Aguluzigbo na-ege ife onyonyo a. Ekpere ndị ekpere Aguluzigbo dịkwa ka mbe ise abụ Aguluzigbo. Yes. Ihe ọma ka a na-achọ, anaghị achọ ihe ọjọọ. Ọ eziokwu. Onye chọrọ ihe ọjọọ ya na ihe ọjọọ. Ise. Onye chọrọ ihe ọma ya na ihe ọma. Ise. Onye metekwa ya bụ mmete ka mbụ m. Ise. Ọ dị n'ọfọ. Dịkwa ka mbe adịghị. Ndị njọ ịdị kọwa njọ. O nwere ka ọ dị uche ekpere mara ebuchi ebudo amara emebi mmehie na-adị, mgbaghara na-adị. Ọ Chukwu ka ọ dụrụ n'aka, ọ dụrụ ọbụ kere onwe m. Ọ bịa bụ ya sị mụ nọ ruo ere a ọ omume ọ ya kwụ ọtọ mmecha ha m chọrọ ije. Papa ndewo. Papa ndewo. Asị na-agaziere gị. Igbo ọma njem ọ na-ekenekwa m ọzọ. Asị m unu na anyị ga-eweta ife ozi anyị na mpịachi. Asị m unu anyị ga-adị ka echi agaghị agwụ. Nnukwu papa anyị ka nọ n'obi ya, o wee na-agọrọ anyị nwa bụ ndị Igbo ọfọ, ndị Aguluzigbo ọfọ si na ọ ga-abala anyị. Oriakụ ọgọrọ, oriakụ okpere wee nwunye na ọ ga-ere n'afa Chukwu okike abịama. Ise.